Anụwala m gị. Anụwala m gị. Anụwala m gị. Achọ m ọchị n'ọnụ gị. Ihe mbụ gị bịa ebe a. Okay, sir. Ihe mbụ gị bịa nga. Yeah, my first time. Yeah, my first time. Okay, mana ihe ọbụla mere ebe a na-abalị ihu akwụkwọ dum m gaa n'iru mee gị interview. Ama m. Ma aka gị otu a. Ma aka gị otu a. Mee ya otu a. Weta ebe otu a. Otu a. Dewe fon n'ala gị bilie ọtọ laa azụ. Kevin ga-edosa fonu m. Gee ntị. Ego ezigbo ọkụ. Dewe fon n'ala. Enyi ya mechie n'ara gị. Were otu aka jide ara gị. Gị bịa were ara gị apụgara m ga. Dewe fon n'ala. Ka egbe ego ezigbo ọkụ. Sorry. Ama m ụmụ singlet yi ewe n'iwe. Sorry. Gbe ego ọkụ. Jee dewe fon n'ala. Gị laa azụ. Okay. Bupụ oche ahụ gị kwụrụ m ahụ gị ụzọ. Bupụ oche ahụ. Enyi ya, this girl ahụ ọ dịkwa gị? Dewe fonu gị bupụ oche ahụ laa azụ. Asị m gị tọọnụ ọ ga-ekwụrụ. Mpaghị o ji agba mgba. Saisi? Nna o ji agba mgba. Mba. Aha gị? Adamazi. Aha gị gasị m Adamazi ọwa aha mmadụ. Aha m Ezinne. Ezinne onye? Ọnụọha. Ịdị afọ ole? Adị m 28. Ma ị gaa n'otu ngada. Ma ị gaa n'otu ngada. Nwa achaga ka Bili. Gị n'otu ngada. Say when you aka na-ama m jijiji. Wetu aka n'olu gị. Lekpochi letewe ihu m na saba m ọnụ ka nkịta afọ ọsa ya. Say when iwe ga-adịla ọkụ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Aga m ihe nga catering school. Nne gị na nna gị ha dị ndụ? Mma m nọ ya, mpa m anwụọla. Donna, gịnị gburu nna gị? Ọnwụ nka ka ọnwụ okorobịa? Ọ kachaghị nka like that. Donna, ọnwụ eru na family. Ewekwana onye ebe? Amụ ya arọ ndị Izọg. Ebe na-arọ ndị Izọg? Ndị amazụ ụlọ. Ebe na ndị amazụ ụlọ? Ndị be Ọnụọha. Kedu isi na-anọnyere anyị? Owerri, Imo steeti. Ị ji agba akwụla? Mba. Ị ma nri echi? Ọfụma.
Ama m eshi. Ama m eshi. Akwụkwọ ji adọghị. Mba. Ọ na-aka na ama m jijiji. Ọka iji enwe aka ọma jijiji. Ọ na-eme m ụta. Oke ọsọ na akwụkwọ nna. No. Emege ị gaala ụlọ ọgwụ mara ihe ọwụ. Okay. Ị gaala ụlọ ọgwụ mara ihe mege gị ya. Agabeghị m. Ọ naanị gị ka ọ na-eme na famili unu. Sọsọ m. Donna. Nwa nwere akwụkwọ sayensị na famili. Onye ụkwara nta dị n'ụlọ unu? Mba, onweghị. Ohi ọ dị gị n'ọbara? Ọ na-emecha m ka ọ dịcha. Ohi ọ dị gị n'ọbara? Gịsị ọ na-eme gị ka ọ dị? Gịnị ka ị na-ezu? Kelechewa ọ na-eme gị ka ọ dị? Gịnị ka ị na-akọ? Mba, ọ dịghị. Ị ji akpa aja otele? Ma njem gịnị? Ị ji akpa aja otele? Ọ dị na ya nụ. Ị ji akpa aja otele? Gịsị ọ dị ya? Oke, m ji akpụ ya. Anụ m ihe i kwuru. Eweli iwe. Anụ m ihe i kwuru. M ji akpụ ya akpụ. Ebere gị ugwu? Ebere m ukwu. Bụta ahụ na-eme m ka onye na-ebe m ukwu. Otele ya chapụrụ. Kanda. Ma ahụ eze gị? O zuola weze akwụkwọ ka ifo na eze na-enweghị okwu ntị. Donna eme gị ịga ụlọ ọgwụ nna. Ọwa aka ịkpa na-amaghị jijiji ka ọwa aka nri. Ọwa aka ekpe ma ọ na-eme m ụta. Ị ji agha onwe gị aka? Mba. Ana m agha onwe m aka. Ama ole ka ị na-ejide? Ama ole ka ị na-ejide? Aghọta m ihe i kwuru. Ụmụ nwoke ole tarala gị? Sọsọ abụọ. Aha ndị tara gị? Chinatụ na Ifedi. Otele Rozana. Ịsọwa onye? Chinatụ na Ifedi. Mmadụ zaga Chinatụ ga-ewe elekwere ihe mere n'aka anaghị ama gị jijiji. Ele ihe mere na akwụkwọ na-aga adị gị n'aka. Elere onye zaga aha Chinatụ. Ga vụrụ otele gị pee ya. Ọ dị ka m chụga agaghị ebe ntị taa ehu anya elemanya. Enyere m ya. Ọ maka ọ ma enye ya ahụ. Maka na ọ ma eme. E ga-enye ele ụdị mkpu ị na-eti. Memami ọ na-awa awa o. Ịsọwụ. Memami on. Apụkwa nọọsesi ka gịnị? Gị na onye ka tụrụ. Ele ụdị mkpu ị na-eti ka ma gị. Eweli iwe. Asị m memami ọ na-awa o. Memami ọ na-awa awa Chinatụ. Spelụ ya. Spelụ ya ihe ahụ. Memamia MEMIYA. Ọ na-awa awa. OWA.
Genotype ọzọ. Genotype m AA. Blood group m Blood group O positive. O positive. na-ege m ntị biko nwoke kpọọ gị na fon ejikwana ihe m na-eme ihe egwu nwoke kpọọ gị na fon ma ị like ya blọkụọ ya biko kpọọ nọmba gị nwoke kpọọ gị na fon ji aka gị mara onye ị chọrọ mmadụ sị gị bịa ma itie ya agakwala mana onye dị serious ya bịa hụ gị kpọọ nọmba gị gaa n'iru. Okay. 081 mkpọwa ọwụmụnwa na-ewe nọmba onye mewe m ọ na-awa awa bịara nga ajụwa m sị kpọwa 081 64 64 90 78. Congrats.